Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ nabatara Ọnwụajụese na ndị otu ya. Mana ha enwezighị ohere kparịta nkata otu ha na-akpabu tupu ihe ahụ emee n'ihi na ndị Dagburu na-abịa ekele ya ekweghị ya ṅụọ mmiri tọgbọ iko. Ndị be anyị kwuru okwu sị na ọ na-abụ ọgụ karịa ọgụ, ndị a gbajiri aka akọwa maka ndị a gbajiri ụkwụ. N'ihi ya, Ọnwụajụese na ndị ọzọ sooro ndị Dagburu kelewa Ọzọ Uruagwụ maka otu chi ya siri gbatara ya ọgụ. Ọzọ Uruagwụ ziri ozi, e butere ha oche, ha wee nọnyere Maazị Nzeka n'akụkụ ebe ahụ ọ nọ were na-elepụ anya. Ha enweghị ọnụ okwu ịkọrọ Nzeka otu ha na ije siri gaa. Nzeka n'onwe ya achọghịkwa ịsaghe ọnụ kwuo ihe ọbụla banyere otu ya na ije nke ya siri wee gaa tutu ha eruo n'ala ukwu wee hụ ndị ziri ha ozi. Ngwere nyụchaa nsị ọ nyụnyeghị ya nzu, ị mara na ọ bụghị ngwere nyụrụ ya. Oge Ọzọ Uruagwụ hụrụ na ndị niile chọrọ ịhụ ozu Ọnwụha ahụchaala ya, o si n'oche ya kulie were gwa ndị be ha okwu. Ọ gwara ha ka ha kpọkọọ ụmụ nwoke niile a mụtara na Dagburu, ma nwata ma okenye, onye ọbụla chi ya kere ọ pụta ụwa na Dagburu bụrụ nwoke, ma ụmụ nwoke ndị e ku n'aka ma ndị na-aṅụ ara. A gwara ụmụ nwaanyị ka ha were nwayọ laghachiwazi n'ezinụlọ ha siri pụta n'otu n'otu n'ihi na o ruola mgbe ọganigwe ogbunka ji eme mmanwụ. Naanị ụmụ nwoke ma nnukwu ma obere jupụtara na mbara ezi Ọzọ Uruagwụ. Nwatakịrị nwoke nke agaghị akwụnwu ọtọ, nna ya ekuru ya n'ahụ. Ha niile gbara ozu Ọnwụha okirikiri n'okirikiri. Ọzọ Uruagwụ wee welite olu wee gwa ndị Dagburu ihe ọ chọrọ ịgwa ha. O wee sị ha bido n'okenye tọchara ha niile wee ruo na nwatakịrị nwoke a mụrụ n'anyasị ụbọchị ahụ ka ha were mma were nwayọọ na-egbutụrụ ya n'ozu Ọnwụha ahụ tọgbọ n'ala iji gosi na ha egbuola isi.